Good morning, everyone. Ụtụtụ ọma ndị Igbo. This video achọrọ m imebie live ka ọ ga-abụ onwe nwere ajụjụ ọ na-ajụ m nwee ike na-azị ya, mana netwọk dị bad. Nwee sị ka m tinye ya na nwa nkenke vidio. Ihe dị na spiritual sports a ka nchi ikwu okwu na ihe a tetalụ m n'ụla taa. This message anyere m ya na dream. M wepụta ụla taa kwuo ya na m chọrọ ịkọ akụkọ ikwu ihe gbasara ya. Afọ nkwọ tata kwọtara anyị ihe ọma meela anyị n'ebe anyị na ezinụlọ anyị dị iche iche. Ọ gazie ka m bie ya nkenke. Spiritual sports dị mmiri maọbụ nwunye mmiri ọ na-emebi ihe. N'inwe spiritual sports o nwere ajọ ife dị na ya, enwere ihe ọjọọ imere, enwere batin dị ya, ọ bụrụ ihe ọjọọ, ọ bụrụ ihe ga-abụ inwe ị na-agbakasịrị arụ maọbụ na ọ na-echiche. Ịbịa chọpụta ụdị nlọ ị na-alọ na onwere ụdị nlọ ị na-alọ gasị n'ime ndụ gị na ịghọtara ihe ị na-alọ na nlọ. Mgbe ụfọdụ ife onwe gị na-have sex na dream, mgbe ụfọdụ ife onwe gị na-eli nri na nlọ, mgbe ụfọdụ ife onwe gị na-epiki calories na ego ayọrọ ị na-epikie, mgbe ụfọdụ ife onwe gị na-epiki these things. Ụmụ ihe a ife onwe gị n'akụkụ mmiri, ife onwe gị ebe ị na-epiki ihe a ụmụ ihe ndị a m gosiri gị, both stones okwute mmiri a, ife onwe gị ebe ị na-epiki ya, ife onwe gị ebe ị na-have sex, ife onwe gị ebe ị nọ in the midst of people na-egwu egwu. Ihe ọ pụtara ị kwesịrị ịga n'afa ka ị mara ihe ka ọ sụrụ ya, ka ị mara ihe mere o jiri dị ntu ahụ, ka ị mara ihe mere iji nọ n'ọnọdụ ahụ. Mgbe ụfọdụ spiritual spouse gị ọbịa ka ọla amega alert as in ka ọ gwa gị about him or her, ọbịa to your dream dịka having sex with you. Mgbe ahụ ibidozie na-agbagharị, ibidozie inwe ike bido jebe n'ụlọ ụka asịba gị fire, gị kpebe ekpele, gị destroy ba, gị mebe nke a, gị mebe nke a. Nne ibido sobi ya n'ụzọ anwa ka ị destroy ya ka ị kewaa ya, ịma na ị na-etinye onwe gị n'ọkụ. Amara m onye nwe dis ozi a na-ezi n'ụtụtụ a. Ihe a bụ ozi ndị ichie si n'ozie. This message, this video, inweta ya, share it. Agazina n'ụlọ ụka si ha separate elu gị na di mmiri gị, ọma nwelu gị isi. Chọọ ya n'ụzọ ọdịnala, jee n'afa gbaa afa ka ị jụọ ese, ka ị mara ihe di mmiri gị maọbụ nwunye mmiri gị chọrọ ka iji setụlụọ ya. Ọ bụrụ na ọ na-anaghị ewu, ewele ewu nye di mmiri gị ma nwunye mmiri gị na-anaghị ewu, iwele ọkụkọ jee ọma nwa isi. Di mmiri gị maọbụ nwunye mmiri gị na-anaghị ọkụkọ, iwele ewu jee ọma nwa isi. Ije n'afa, afa ga-akụziri gị usoro, afa ga-agwa gị ihe a na-ana gị, afa ga-agwa gị ihe di mmiri gị ma nwunye mmiri gị na-ana gị. Ime udo n'etiti ya, ime udo n'etiti gị na di mmiri gị ma nwunye mmiri gị, akara aka ga-apụta ife, ihe ọma ga-enwe ike lube gị aka. Imeri ya ga na frustrate your life up and down. Spiritual sports ga-edebe gị n'ọnọdụ ị ga-anọ ịma like ya. Ịnụọ di ya nụọ, ọ na-frustrate nwoke nụrụ gị, nwoke anọ ize n'ihe iti, nwoke a na-asị nọ mgbe ya ji wee nụọ gị, ka akara aka ya ji mebie, ka ihe ọ na-eme ji ghasaa, ka ụbọchị na-eji izi wee dịrị ya na mma. O nwere ike ibute ilo na asị n'etiti ebe gị na di gị nọ. O nwere ike ibute mkpọrọmasị, o nwere ike ime nwoke ọ bụrụ nwoke nwee billions, ọnụta gị ọ daa flat. Mgbe ahụ na-afụta gị asị onye bụ uchu. Chọpụtaka n'ihe a na-agwa gị n'afa, jee n'afa jụọ ese, gịnị na-eme m? Ihe a na-afụ na nlọ, ndị na-abịa edina m na nlọ, nri a na-eri na nlọ, ihe ndị a na-afụ onwe m n'akụkụ mmiri, gịnị bụ ya? Ihe a na-afụ onwe m n'akụkụ ndị m amarọ na mmiri, gịnị bụ ya? Jee n'afa, afa nwere ọsịsa. Agbaghalịzina n'ụlọ ụka, pastọ gị mana ya ma deliver nwoke. Di mmiri maọbụ nwunye mmiri ada eme ya deliverance, ada anapụta na ya. Onye a bụ onye gị na ya nọ n'ụwa gị mbụ befe ịbịa n'ụwa nka. O nwere onye ga-anapụta gị na ya. Ọ udo ka a ga-eme n'etiti, agba afa, jụọ ese, mara ihe di mmiri gị na-ana, mara ihe nwunye mmiri gị na-ana. Ewekọrọ ngwongwo ihe ndị ọ na-ana jee nye ya, udo adị n'etiti gị na ya.
o mepelu gị ụzọ o budebe dị ife gị agha. Ụfọdụ sef bife ịnụa di asị nwa agbọghọ ife try ya chọpụta ihe ndị a try ya malụ gị na kọs ihe a ka ị ghara ebe ịba be mmadụ echi ọ dịka ibu kọs wee bata ebe a, ọ dịka ibu mkpọchi ụzọ wee bata ebe a, ọ dịka ibu ife ifele wee bata ebe a, achọghalịba gị bido kwukwo okwu dị aṅa n'isi gị. Jee n'afa, afa dị mkpa. Di mmiri nwunye mmiri ihe emebigo so many things and me nweta so many questions pertaining it. Ada eme ya nkewa, ada emete na deliverance. Evangelist gị pastor gị mana ya emenwuru ihe dị na ya maka nyanwa mana ya nwekwa di mmiri ma ya nwere nwunye mmiri. Jee n'afa, afa agwa gị ihe ị ga-eme ka ị dị free. Ịkpọlụ dibịa mmiri maọbụ eze nwaanyị mmiri, dibịa mmiri maọbụ eze nwaanyị mmiri ekele ọlụ eke. Ije onye ahụ eduru gị jee na mmiri, ọ na-agwa gị, ọ na-direct gị, na-agwa gị what to do. Gị nwa ga-eji ọnụ gị kwuru onwe gị. Ọ na-direct gị ihe ị kwesịrị ime, ihe ị kwesịrị ime, ị na-eme imesi anya ịdị free. Next time m ka ga-etinye on live ka enwe ike kọwa anya ọfụma, ndị mmadụ nwee ike na-ajụ m ajụjụ. I will be responding them like I told you. All this message waking him up this morning, wesị na I will come on live to deliver it. Agbagharizina ọtụtụ ihe ụmụ nwaanyị na-agabiga kịta bụ spiritual sports. Ma ndị nọ nkịtị ma ndị eze nwaanyị ọ na-edistọb kwa ha. Ị bụrụ eze nwaanyị isetụrụbeghị ọdị mmiri ka ọ ga na-agasa gị na-akpa aghala, ị na-eme iberibe. Onye fụgo na-asị ọ bụ onye eze nwaanyị dị ihe a, ị na-eme nzuzu ị kwesịrị ime. Setụrụ ọdị mmiri gị ka udo dị, ya dịrị onye ọbụla mma. Eke tata bụ nkwọ ọtụ ihe ọma, ihe akwakụ na ihe enwenwe. Ọ eze nwaanyị ọma mmiri na-agwa gị ihe ọma ihe nna-ekpe n'etiti isi onye Igbo niile ebe ọbụla ị nọ gbaa gburugburu. Ọ gazi bịa gazie tata bụ nkwọ. Anyị ga-afụkwa oge ọzọ. Udo dịrị gị. Daalụnụ.